Nke ibu Chukwu bụ ogbe otu a na-akpọ Okozi Ugbolili nọ mbara niile. Ebe a ka e buru ndị nna nna ụmụnne anyị, ndị nna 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 wee bute ka ele ebe bụ ndị ọcha. N'ime iburu Chukwu bụ na mmụba mmụba apụtaghị na mmụọ aka nọ tata na ba azọtogo obodo na-abụkwo na anyị nwekwo n'obodo a bụ be anyị ka ọ bụ maka anyị na ya na-eri ngwe meje ete ọkụ mmụọ. Anyị wee na-ekele Chineke n'ebe anyị bịara tata ka mmụba ka mkpụrụ obi ndị nna nna anyị abụ anyị enwelikwa olu olu ụlọ ka anyị gbaa mkpe kwa anyị etu esi akwa mmadụ n'ala Igbo nya mmụba amụtara ndị obodo ka mkpụrụ obi ezu ike na ndukwu. Amen. Mmụba amụtara ibe ọbụla a tiela aka ebe a tiela ọkpa ụzọ na-akụkụ ụzọ dị ebe ahụ. Amen. Okwu Chineke nna nna anyị ka nyere m aka. Ise. Chineke dị n'ala Igbo ka o nyere m aka. Ise. Chineke dị n'Imo ka ajọ mmụọ ezigbo mmụọ na Imo ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị n'Abia steeti ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị Ebonyi steeti ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị n'Anambra steeti ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị n'Enugu steeti ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị n'Abia steeti ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị na Delta ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị Ikwere ka ọ bịa nyere anyị aka. Ise. Ezigbo mmụọ dị na Jos ka ọ bịa nyere anyị aka. Ise. Ndị Igbo niile mmụọ dị ebe ka ọ bịa nyere ezigbo mmụọ dị Igbo ka onye Imo ka ọ bịa nyere anyị aka. Ise. Anyị ka anyị na-ayọ ebe maka ibe anyị na-amara ada amị ya. Chubọsa si ebe ka chi ọlụ chi ọlụ ka chi ọgụ. Chukwu abụrụ mma nnọọ mmụọ ka ọ bụ and oge ọ ka elugo ibe anyị bịa mme tata ebe a ibe ebute nna nna anyị mama amụtago mma nwa mụta ma queen mother mụta ihe niile mmụọ wee anyị na-awụrụ nwa na-akpa ka eji eme ọnụ aka bụ ọnụ nya ọnụ mmadụ bụ ọnụ Chineke. Ise.